Ụmụnne m ụmụ Igbo ekenekwa m unu. Uhuruchi ọma na ndị nọ na mpaghara ala Igbo n'obodo ndị ọzọ ohugoro na chi, ana m ekene unu. Ndị nọ n'ebe chi bogoro, asị m unu na abụọla chi, ya gaziere unu ụmụnne m. Aha m bụ Ezenwaanyị Ogechi Ọpụrụ Iche. Abụ m dibịa nwaanyị, eji m okwu ọnụ, mmiri nakwa ihe niile dịka chi si wee kee ya were na-azọ ndụ. Ọ bụrụ na tata bụ izizi gị sonyere m, asị m gị nnọọ n'ọgbakọ ịgọ mmụọ ọdịnala Igbo. Ọ bụrụ na ị dị mbụ wee na-esonyere m, asịkwa gị nnọọ dịka isonyere m tata, okike gọzie gị. Aga m esoro ọdịnala ruo n'ọgwụgwụ, aga m agọba mmụọ ruo mgbe ngahụ, ebe m nwere ndị ichie o zuoro m, ebe m nwere mmụọ mmiri o zuoro m. Ya gaziere unu ụmụnne m. Oziọma ọdịnala ga-aga n'iru, oziọma ọdịnala na-aga n'iru. O nweghị onye ọbụla ka e pụrụ igbochi ya, ọ dịghị ike ọbụla ka e pụrụ igbochi ya, ọ dịghị mmụọ ọbụla nke ga-egbochi ya, ọ dịghị onye ọbụla ka e pụrụ igbochi ya, ọ dịghị ike ọbụla nke ga-egbochi ya. Otu a ka ọ dị. Oziọma ọdịnala ga na-aga n'iru. Ọ dị ka anyị adịghị egbu a na-egbu, ọ dị ka ikuku adịghị ama n'ọnya, adịghị etiri ikuku, ọ dị ka orimiri adịghị ata ata, ọ dị ka anyanwụ aka ga-agaghị ejenwu n'anyanwụ. Otu a ka oziọma ọdịnala ga-esi wee na-aga n'iru. Ọ bụ na m anọsịkwa ụwa wee na nwekwa ndị ga-emekwa gịnị, bidokwa ọdịnala a na-agakwa. Ọ bụrụ ofu onye bilitere n'ụra, ọ bụrụ mmadụ na-abụ. Ana m asị ndị niile na-ebilite ike agwụ n'ụnụ. Ọ bụgodo iri na ị na-agọ mmụọ, ọ dịghị ka ịdị afụ ife. Ka m gwa unu nke bụ eziokwu. Onye ọbụla batara ịgọ mmụọ, ebu na akụ na ụba n'obi wee bịara ịgọ mmụọ. Ịbịa ha ịgọ mmụọ, wepụ akụ na ụba ị ga-enweta n'ọnya ka iji wee batawa mmụọ, wepụ ya n'obi gị ma ịbata. Gọba mmụọ na oyiyi kwesịrị imere onwe gị. Gokenere ya bụ mmụọ. Okene ya nnọọ ofu afọ ịbụọ, ma ọ bụ nnọọ na isi mbido bụ chi gị wee gọba ya bụ mmụọ. Ị ga-afụ na ị ga-enwe ezigbote ihe mgbanwe dị na ndụ gị. Ịfụ na all this years spend n'ụlọ ụka nọ west ka ọ bụrụ gị. Ya gaziere unu ụmụnne m. N'ụbọchị nke taata, nkụzi nji maka ya bịa bụ nkụzi gbasara otu mmadụ ga-esi wee na-agọ mmụọ dịka onye Igbo. Otu ị ga-esi wee na-agọ mmụọ dịka onye Igbo. Abịa na ịgọ mmụọ dịka anyị nwa bụ ụmụ Igbo, anyị na-ejikasị ụfọdụ ihe dị iche iche wee na-agọ mmụọ dịka nzu, edo, ọjị. Anyị ji ya na-agọ mmụọ. Ị ga-agọkwanụ mmụọ n'obodo ọbụla ị nọ, maka na ebe onye nọ ka chi ya nọ. Ebe ọbụla ị nọ, ị ga-agọ mmụọ. Ana m akụzibu ka esi agọ mmụọ na mbụ, mana taata achọrọ m igosi unu ka ị ga-esi wee gọọ mmụọ ma ọ bụ ugodo uru na ebe ị nọ abụrụ ebe ị ga-abịa dọwaba ihe dị iche iche. Otu ị ga-esi wee na-agọ mmụọ na-agaziri gị. Asị m unu soronụ m ka anyị gaa mee nke ndị bekee na-akpọ practical. Mana ana m ekwekwa unu nkwa n'oge ọzọ aga m egosikwa unu maka ndị chọrọ itinye chi ha n'okpesi, maka ndị mmụọ ha nabatara ihe gbasara okpesi. Aga m egosikwa unu ka o si adị. Ya gaziere unu. Ka anyị gaa n'iru. Udo dịrị unu ụmụnne m. Gbasara nkụzi nke anyị ka kpụ n'ọnụ bụ nkụzi gbasara mbido ịgọ mmụọ dịka onye Igbo. Ka unu na-ebilite n'usoro ịgọ mmụọ dịka nwa afọ Igbo, unu legasị anya ihe dị ebe a. Ọ nzu, edo, ọjị. Nke a bụ nzu, nke a bụ edo, nke a bụ ose ọjị. Ndị nke a unu fụrụ ebe a bụ ọjị ndị awara awa, ọjị ndị a na-awabeghị awa. Dịka nke a m ji n'aka, nke a nụwa awabeghị ya, mana ndị nke awago ya. Dịka gị nwa bụ onye na-agọ mmụọ maọbụ onye bidoro isonyere ịgọ mmụọ ọfụrụ, ị na-anya ị ga-afụ incense. Anyị bụ ofu mmụọ, mana anyị nwere ngalaba mmụọ dị iche iche. Ya bụ one body with different parts. Na ịbụ nwa Eke maọbụ nwa Orie maọbụ nwa Afọ maọbụ nwa Nkwọ, o meghị gị ka gị na mmụọ ndị ọzọ na-ese okwu. Gị na Eke agaghị ese okwu ma ọ bụ na ịbụ nwa Orie.
gị na afọ agaghị ese okwu ma ọ bụ na ị bụ nwa Nkwọ. Unu niile ga-adịcha na mma. Unu na-anya ebe a, nke a bụ incense. Ọ dị ụzọ ịnọ: Eke, Orie, Afọ, Nkwọ. Oriọna m nyere ebe a bụ kandụl. Ọ na-represent mmụọ ife, mmụọ anyanwụ. Unu nekwa anya, tata bụ Eke. Unu chitekwara anya tata, maka ndị na-asị na ọ na-eme nke a maọbụ mee nke ọzọ. Onwe ife ọbụla ọ na-eme ma ịmụ red candle, onwe onye ọ na-emegide. Ọ bụrụ na ị chọrọ iji ya wee bupụ ihe ọjọọ na ndụ gị, ife ị ga-eme bụ dịka ọ na-enwu kịta, ikwucha ihe ike niile anyị chọrọ ka ọ pụọ na ndụ gị, turn upside down, wee sizie n'ike wee menye ya ọkụ ka ọ nachi ya azụ ebe o si bịa bụ ife ọjọọ. Ọ bụrụ sọ ndị ọcha na-eme majik, anyị mebere majik tupu ha emebe. Dịka gị nwa bụ onye na-agọ mmụọ na-ajụ kedu ka ị ga-esi wee na-ama nzu, kedu ka ị ga-esi wee na-aka nzu. Unu na-anya maka ndị mbido, ọ bụrụkwa maka ndị bugoro nna nna na-ego mmụọ ka nna agwa okwu a. Mana gị nwa bụkwa onye bugoro nna nna na-ego mmụọ, ị ga-aghọtakwa ya na ihe m na-akụzi na o sonyere. Maka ndị mbido, ọ bụrụ na ị nweghị pozishọn ebe ị ga-anọ wee na-agọ mmụọ, ị nwere ike isi ona wee nọrọ n'akụkụ ụlọ gị wee kpọkuo mmụọ gị, ọ ga-aza gị. Ị nwekwara ike jiri ihe dịka efere anụwa ọ na-akwụwa akwụwa, na-akpọ ya ceramic plate ọ breakable plate. Nwere ike iji ya, unu fụ ka nke a si wee basaa, nwere ike iji ya wee menye kandụl gị na incense gị ka ọ hapụ ịbụ na ọ gbara ụlọ gị ọgụ. Ọzọ dịka ibe ya bụ na unu na-anya ya bụ ihe akara na ana, nzu akara ọ dị ụzọ ịnọ: Eke, Orie, Afọ, Nkwọ. Abịa kachie ya akachie, maka na ebe ahụ ị na-agọ mmụọ ahụ abụrụ ukwu mmụọ gị. Dibịa nwere ukwu mmụọ nwe ka esi akwado ukwu mmụọ maka ụrụ mmụọ maọbụ ụrụ agwụ ịbata na ya. Ya bụ na otu a esi wee kachie ya, ọ ga-eme mmụọ ọbụla bụ mmụọ akanogiri anya ha abata na-eme ebe ị na-agọ mmụọ mba. Ya bụ ọ bụrụ na ị were nzu na edo na ọjị wee gọsịa mmụọ, kachie ya, ihe ọ pụtara bụ na o nwere mmụọ ya abata ebe a ịbịa rụso gị ọrụ. Unu jụọ ndị a na-ehiwere okwu mmụọ, arụsịara ha ọrụ hiwere okwu mmụọ, a na-arụ ọrụ ụrụ agwụ maka ụrụ ịdị na-arụ onye ahụ. Ya bụ gị nwa bụ onye nọ na be gị bilite ịgọ mmụọ, etu a ka ị ga-esi wee na-eme ka ị na-esonye. Iweta ọjị anụnwa bụ ọjị nke izizi. Unu na-anya, ọ dị ụzọ ịnọ, ọjị gbara ịnọ. Ọjị nwoke na-abụ na ọjị nwaanyị na-abụ bụ ihe dị ebe a. Nke a gbara, ọ kwụrụ onwe ya, line dị na ya gara straight. Nke a bụ ọjị nwoke, nke a bụ ọjị nwaanyị maka na ọ basara abasa. Ya gaziere unu. Ọzọ dịka ibe ya bụ unu ga-afụ edo, fụ nzu, fụ ose ọjị. Ọtụtụ n'ime anyị bụ ndị bidoro ịgọ mmụọ ọfụrụ. Unu na-anya n'asụsụ ndị na-agọ mmụọ ndị ọgbara ọfụrụ, a na-akpọ nke nzu nwoke. Mana ịgwa unu nke bụ eziokwu na ọgọ mmụọ n'ọdịnala na be Chukwu enwero nzu nwoke na nwaanyị, na ọ bụ akara ọrụ mmadụ mere eji wee nwee nzu nwoke nwee nzu nwaanyị. Ya bụ nzu ọbụla ị kpatara aka were ya gọọ mmụọ. Unu na-anya, nke a bụ ose ọjị. Ọ na-enyere ịgọ mmụọ ahụ aka, maka na tupu ịgọba mmụọ, ị ga-ewere ose ọjị fichakwa arụ, werekwa ose ọjị taa iji wee kpọlite ike nke zoro ezo nọ n'ime gị. Unu na-anya, incense dịkwa ya, ọ na-akpọlite mmụọ ikuku. Kandụl anụnwa nwere mmụọ na-anọ, ya bụ Eke, Orie, Afọ, Nkwọ nọ n'ime ya. Ka unu fụrụ o si akwụ anwụrụ, ka unu fụrụ anwụrụ na-akwụpụ na ya na kandụl na-enwu. Ọkụ na-enwukwa n'ime ya. Anwụrụ a na-anọchite anya ikuku, ọkụ a na-enwu na ya anọchitekwa anya anyanwụ bụ ife. Mmiri a na-awụpụta n'ime ya na-anọchitekwa anya mmiri. N'ebe ahụ ị debere ya, ọnwụ ike ịnọdụ bụ anị. Ekenekwa m unu ụmụnne m. Ya abanye n'ọjị ahụ bụ ọjị iji wee kpọkuo mmụọ gị, wee gwa ọra mmụọ gị niile okwu. I were ọjị ahụ metụ ya na egedege iru gị, waa ya. Ịwa ya, isi ona nsi wee seti ya kịta, setie ya, kwuo ka iru dị gị n'elu, n'ihi na ayọchi gị ka iru dị gị n'elu. Ya mee ka iru dị gị n'elu, ya sorokwa gị n'azụ na ihe ọbụla ị na-eme, ka chi gị so gị. Ọ bụgodị na isiri ona a wee mee ọjị a, ị nwere ike, nke a bụ ọ bụrụ na ị bụ nwoke, nke a bụ nwoke, i were nwoke tinye n'etiti ebe a, were nwoke ọzọ debe ya n'iru, chi gị sobe gị n'azụ. Ọ bụrụ ma ọ bụrụ na ị bụkwanụ nwaanyị, nwere ike were ọjị nwaanyị na-abụ debe, chi gị sobe gị n'azụ. Maka ndị kwenyere na nwaanyị na-anụ nwaanyị ụwa, nwoke a na-anụ nwoke ụwa. Ọ bụkwa na ị kwenyere na nwoke na-anụ nwaanyị ụwa,
isetikwa otu kwesịrị dịka m si wee na-agwa unu na asị m na ọdịbendị na-adịrị ha. Ya gaziwere unu ụmụnne m. Ya bụ nke a kịta bụ ọjị nke a bụzi ọjị ịwara ị na-enye chi gị ka gị na ya gbaa ndụ na ihe niile anyị yọrọ na ọ ga-emere gị ya. Ihe ị ga-eme n'ọjị ya bụ iwere ọjị a ịwache iji ya kwụsie okwu kpọkuo chi gị na ihe niile a ịyọọ ya na ya bịazie ka gị na ya na-ahụ kwekọrịta na ihe dị gị mma ga-adị ya mma, nke na-adịghị ya mma agaghị adị gị mma, nke na-adịghịkwana gị mma agaghị adị chi gị mma. Iwere ọjị a wụọ, ị na-anya ebe ọjị a nwere ọnụ, o nwere ihe tụpụtara ya ebe a, tụpụtacha ọnụ ya ahụ wụsa ebe a bụrụgo your altar, your temporary altar. Ịtụpụta ya ịwụsa ebe a, iwere ọjị a wụsa ya, ịwụsa ya were ọjị gị taa. Eje na sị ka mmadụ ife ọjị ya na-ekwu, ọjị ji wee gwa mmụọ gị okwu, ọ bụrụ afa ka ịgba. Ana m afụ ka a na-eme onye ji ọjị gwasịa mmụọ ya okwu, o were see wee gosibe ndị mmadụ ka akọwawara ya ihe ọ bụ. Ụnụ nwa bụ ndị bidoro ịgọ mmụọ, biko nụ kwụsị na ime ya. Ọjị iji gọọ mmụọ, kedu ife ị na-ajụzi ife ọgba? Iji ya wee jụọ ese, iji ya wee gwa mmụọ gị okwu. Ilu ndị Igbo si tụpụrụ nkịta ọkpụkpụ, hapụrụ ya ọgụ ya na ụmụ ndị mmụọ. Ịwụ ọjị gwasịa mmụọ gị okwu, were ọjị nke gị taa, hapụzie ka o si gba na ka o si ga agba. Sọnsọ mgbe ị ga-eme ya bụ mgbe iji ọjị a wee jụọ ajụjụ. N'iji ọjị a wee jụọ ajụjụ dịka onye na-ebido ịgọ mmụọ, ọjị a ga-enyedebe gị sọnsọ yes or no answer. Ọ dibịa na-agba afa ga-ama ihe ọjị kwuru ma o ji ya wee gbawa afa. Maka na gịnị? Dibịa akwadochago onwe ya wee kpọkuo ezumezu mmụọ, akwadoro ya tupu ọ pụta ịbụ dibịa. Ya gaziere unu ụmụnne m. Onye unu na-anụ onu ya bụ Eze Nwaanyị Ogechi Ọpụrụiche. Abụkwa m dibịa nwaanyị, eji m okwu ọnụ, mmiri nakwa ihe niile dịka chi si wee kee ya were na-azọ ndụ. Ọ bụrụ na nkụzi a nwe ka o si wee gbagwojuo oge anya, site n'akara ekwentị a ndepụtara ebe a, adịa m na WhatsApp, zitere m okwu n'okwu ọnụ, ede na ihe odide. Ndị na-asị m hai, unu asịzina m hai, kwuo na ya n'ọnụ na o nwere ife ọjọọ dị n'ime ya. Achọọ m ihe odide, biko nụ, ọ ihe m nyọrọ unu. Ndị na-abịakwa na nke m unu chọọ ịbịa, unu akpọ m n'akara igwe m tupu unu abịaba. Ya gaziere unu ụmụnne m. Nke onye na-eme dị mma ya gaziere ya. Asị m na omenala na ọdịnala ga-adịrịrị n'obodo anyị. Nke ọjọọ pụọ, nke ọma bata. Dịka anyị na-anabata nke ọma anyị amịa mkpụrụ mmadụ na-apụghị ifopụ na ndụ anyị. Ya gaziere unu. Uhuruchi ọma.